Anambra State bụ Ọkammụta Masoludo emepego Maximum Cap Rice Mill Nigeria Limited. Onye rụrụ ya bụ Honorable Chukwuemeka Egboga n'Ụmụokpu Village Ọka dịka ebere okporo ụzọ awara ahụ si Enugu eje Ọnịcha. Emere Chigbata pụtara anyị akụkọ a. Mee ka aka na-achị steeti a bụ Ọkammụta Soludo nke ọ bụ kọmishọna na-afụ maka indọstrị bụ Maazị Christian Udechukwu nọchitere kelere Honorable Egboga maka ya bụ nnukwu ihe ọ rụrụ bụ nke na-esonyere okwu steeti a na-akpọ maka akụluo ụlọ ma kọwaa ya bụ ebe a na-eticha osikapa dịka nke sonyere na ebumnobi steeti a n'ịfụ na Anambra bụ ịgba n'ọnọdụ gbasara mmepe. N'okwu ya ka onye isi ya bụ Maximum Cap Rice Mill bụ Honorable Egboga sịrị na ya bụ akụrụngwa bụ site na ntụziaka aka na-achị steeti a n'ịkpọku ndị Anambra ka ha weta ihe ha nwere n'ụlọ site na ya bụ akụluo ụlọ. O mere ka amata na ya bụ ụlọ ọrụ nke ọ lụrụ ga-eweta ọtụtụ ọrụ ma kwado ọnọdụ akụnụba nke steeti a tinyekwere ọnọdụ ịkọ ọrụ. Ya bụ mgbape nke agbapere ya bụ n'ọrụ bụ ebe a na-eticha osikapa bụ nke ọ bụ Venerable Dọkịta Charles Chukwura gụziri ya, ebe ọ dabatakwara ndị dịka onye isi okpuru ọchịchị Ọka South bụ Prince Chinedu Okafọ, tinyekwere onye isi Ọka Capital Territory Development Authority ACTDA Maazị Osi Onuko bụ ndị soro ya bụ aka na-achị steeti wee bịa ya bụ njem. Site n'Ụmụokpu, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.